Agbụrụ ọbụla nwere ihe eji wee mara ha. Etu ahụ ka ọ dị ndị Igbo nwekwara ihe eji wee mara ha, nke nri so n'otu ihe eji wee mara ndị Igbo. Abịa na nri ndị Igbo, enwere ọtụtụ nri ndị Igbo na-eri, nke bụ na ha na-eri ya ọ na-atọkwanụ ha ụtọ. Abacha agwọrọ agwọ so n'otu nri ndị Igbo na-eri. Akụ bụ ihe ndị Igbo na-eri, ọ na-atụ ụgbọ ụfọdụ ọma ebe ọ naghị amasị ụfọdụ, mana o so na nri ndị Igbo na-eri. Ube ruru n'ọkụ n'oge udu mmiri, a na-adị enwekarị ube na ọka. Oge ụfọdụ a na-arụ ọka arụ, oge ụfọdụ a na-esikwanụ ọka esi maọbụ ghuo onye ghuo. Ube eruru n'ọkụ na ọka ahụ na-amasị ụfọdụ ndị mmadụ. Ji mmanụ sokwa na nri ndị Igbo na-eri. Esicha ji ewere mmanụ wee na-ebuda ya. Ụkpa so na nri ndị Igbo na-eri. Enwere akpụ ederede, ya bụ akpụ mmiri, nke eticha akị maọbụ ewere akị bekee were na-ata ya. Ọ bụkwa otu nri ndị Igbo. A na-enwekwa cherekwu maọbụ ntụtụrụ. Ụfọdụ na-akpọ ya cherekwu, ebe ụfọdụ na-akpọ ya ntụtụrụ. O nwere ọtụtụ aha dịgasị iche iche nke eji mara ya. Ọ bụkwa ihe na-amasịkwa ọtụtụ ndị Igbo. Enwere akị na garị. Ewere akị ticha, awụ ya n'ime garị wee na-aṅụ ya, wee na-ebuta ya. Ọtụtụ oge a na-aṅụ ya n'oge ehihie maka oke anwụ. Ọ bụkwa ihe eji wee mara ọtụtụ ndị Igbo. Enwere ụkpaala maọbụ ahụekere eji ogede ahụrụ ahụ were na-eri. Ịta ahụekere na ogede ahụrụ ahụ, ị ga-ahụ na ọ bụkwa nri ndị Igbo. Ọ na-amasịkwa ụfọdụ ndị Igbo. Oge ụfọdụ enwekwara ụkpaala eghere eghu. Enwere kakameme. Oge ụfọdụ a na-eji ya were na-asụ ọjị n'ala Igbo. Ọ bụkwa ihe eji wee mara ndị Igbo, na-amasịkwa ọtụtụ ndị Igbo. Ndị Igbo na-erikwa ya. Enwere ede na mmanụ nri. Esicha ede mechacha anya, ewere ya were na-ebuta maọbụ were ya mere nri ụtụtụ, nri ehihie maọbụkwanụ nke abalị. Enwere ụgba maọbụ ụkpaka agwọrọ agwọ. Nri ndị Igbo na-atọ m, ọ na-atọ m jaja. Enwere ji ahụrụ n'ọkụ, werekwa mmanụ agwọrọ agwọ were na-eri ya. Mkpọnwa ọtụtụ nri ndị Igbo n'ebe a chi ga-abọ, maka ha nwere ọtụtụ nri. Ha nwekwara ọtụtụ ihe eji wee mara ha. Daalụ nwanne, biko ka m ahụ chọpụtakwa nri ndị Igbo. Supageti na Indomie abụrụ nri ndị Igbo. Ndewo ụmụnne m.